Ihe anya na-ahụ na-eduhie ụwa. Ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Asị m, oriri na ọṅụṅụ nke ụwa, ọ bụghị ebe ndụ dị. Ịkpọ asị na mma nke ụwa, ọ bụghị ebe ndụ dị. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa. Ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Ihe anya na-ahụ na-eduhie ụwa. Ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.